Ọpụpụ isiokwu nke 30. Ị ga-emekwa ebe ịchụ àjà isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Osisi akeshia ka ị ga-eji mee ya. 1 kubit ka ogologo ya ga-adị. 1 kubit ka obosara ya ga-adịkwa. Ihe nwere akụkụ 4 ranrata ka ọ ga-abụ. Kubit 2 ka ịdị elu ya ga-adịkwa. Mpi ya niile ga-esite na ya. Ị ga-amachita ya ọla edo a na-agwa ya agwa. Elu ya na akụkụ ya niile gburugburu na mpi ya niile. Ị ga-emekwara ya mpempe ọla edo gburugburu. Mgbaaka ọla edo 2 ka ị ga-emekwara ya n'okpuru mpempe ya n'elu ihe akụkụ ya 2. Ị ga-eme ha n'elu akụkụ ya 2. Ha ga-abụkwa ọnọdụ ịnara mkpanaka eji ebu ya. Ị ga-ejikwa osisi akeshia mee mkpanaka ahụ. Ị ga-amachitakwa ha ọla edo. Ị ga-etinye ya n'iru akwa mgbochi nke dị n'akụkụ igbe ihe ama. N'iru ebe mkpuchi mmehie nke dị n'elu ihe ama ahụ ebe m ga-ezute gị. Erọn ga-esurekwa n'elu ya ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ dị iche iche mee. Kwa ụtụtụ mgbe ọ na-edozi oriọna ka ọ ga-esure ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Mgbe Erọn na-eweli oriọna n'etiti ehihie na anyasị ka ọ ga-esurekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ọ bụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ a na-esure n'iru Jehova mgbe dum. Ruo ọgbọ unu niile. Unu ewerela ihe nsure ọkụ na-esi isi ụtọ nke ala ọzọ, ma ọ bụ àjà nsure ọkụ, ma ọ bụ onyinye ịnata iru ọma sure dịka àjà n'elu ya. Unu awụsikwala àjà ihe ọṅụṅụ n'elu ya. Erọn ga-ekpuchikwa mmehie n'elu mpi ya 1 ugbo n'arọ. Site n'ọbara àjà mmehie nke mkpuchi mmehie ka ọ ga-ekpuchi mmehie n'elu ya 1 ugbo n'arọ ruo ọgbọ unu niile. Ebe nsọ kachasị ebe nsọ niile ka ọ bụrụ Jehova. Jehova wee gwa Mozis okwu sị, mgbe ị na-agụta ọnụọgụgụ ụmụ Izrel dịka ndị a na-agụkọta agụkọta n'etiti ha si dị, ha niile n'otu n'otu ga-enyekwa Jehova ihe mgbapụta banyere mkpụrụ obi ha mgbe ị na-agụkọta ha. Ka ihe otiti wee ghara ịdị n'etiti ha mgbe ị na-agụkọta ha. Ihe a ka ha ga-enye onye ọbụla nke na-agabiga n'ebe ndị agụkọtaworo nọ. Nkera shekel dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Shekel bụ oru gera. Nkera shekel ahụ bụ àjà mbuli a na-ebuliri Jehova. Onye ọbụla nke na-agabiga n'ebe ndị agụkọtaworo nọ site n'onye gbara oru arọ wee gaba n'iru, ọ ga-enye àjà mbuli nke Jehova. Ọgaranya agaghị enyekarị, ma ogbenye agaghị enyebikarị nkera shekel ahụ mgbe ha na-enye àjà mbuli nke Jehova ikpuchiri mkpụrụ obi unu mmehie. Ị ga-anarakwa ego mkpuchi mmehie ahụ n'aka ụmụ Izrel, nye ya n'ofufe nke ụlọ ikwu nzute, ka o wee bụrụ ụmụ Izrel ihe ncheta n'iru Jehova, ikpuchiri mkpụrụ obi unu mmehie. Jehova wee gwa Mozis okwu sị, ị ga-emekwa ite ọsịsa mmiri. Ọ ga-abụ ọla. Ụkwụ ala ya ga-abụkwa ọla iji saa arụ. Ị ga-etinye ya n'etiti ụlọ ikwu nzute n'ebe ịchụ àjà, tinye mmiri n'ebe ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ga-asa aka ha na ụkwụ ha site na ya. Mgbe ha na-aba n'ụlọ ikwu nzute, ha ga-asa mmiri ka ha wee ghara ịnwụ. Ma ọ bụ mgbe ha na-abịaru ebe ịchụ àjà nso ije ozi, isurere Jehova àjà ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ha ga-asakwa aka ha na ụkwụ ha ka ha wee ghara ịnwụ. Ọ ga-abụkwara ha ụkpụrụ mgbe ebighị ebi, bụ ya na mkpụrụ ya ruo ọgbọ ha niile.
Jehova wee gwa Mozis okwu sị, gị onwe gị kwa chere n'onwe gị ụda niile kachasị mma, mee nke na-eru eru, nnu shekel na ọgụ 5, na ụda cinnamon nkera ya bụ ọgụ shekel 10 na ọgụ 210, na ụda calamus ọgụ shekel 10 na ọgụ 210, na kashia nnu shekel na ọgụ 5, dịka shekel nke ebe nsọ ahụ si dị, na mmanụ oliv 1 hin. Ị ga-eme ya ka ọ bụrụ mmanụ otite mmanụ dị nsọ, mmanụ otite na-esi isi ụtọ asụgwara asụgwa, bụ ọlụ nke onye na-asụgwa mmanụ otite na-esi isi ụtọ. Mmanụ otite mmanụ dị nsọ ka ọ ga-abụ. Ị ga-ewere ya tee ụlọ ikwu nzute, na igbe ihe ama ahụ, na tebụl ahụ na ihe ya niile, na ihe ịdọba oriọna na ihe ya niile, na ebe ịchụ àjà nke ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ na ihe ya niile, na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya. Ị ga-edokwa ha nsọ ka ha wee bụrụ ihe nsọ kachasị ihe nsọ niile. Ihe ọbụla na-emetụ ha arụ ga-adị nsọ. Erọn na ụmụ ya ndị ikom ka ị ga-etekwa mmanụ wee doo ha nsọ, ịbụrụ m ndị nchụ àjà. Ị ga-agwakwa ụmụ Izrel okwu sị, mmanụ otite mmanụ dị nsọ ka nke a ga-abụrụ m ruo ọgbọ unu niile. Ọ bụghị na anụ arụ mmadụ ka a ga-awụkwasị ya. Unu emekwala nke dịka ya n'ọtụtụ ya. Nsọ ka ọ dị, nsọ ka ọ ga-adịrị unu. Onye ọbụla nke ga-asụgwa nke dịka ya, ma ọ bụ onye ọbụla nke ga-ewere ụfọdụ n'ime ya tinye n'arụ onye ala ọzọ, a ga-ebipụ ya n'etiti ụmụnna ya. Jehova wee sị Mozis, chịrị n'onwe gị ụda ụtọ dị iche iche, stakte na ọnịcha na galabanum bụ ụda ụtọ, ha na frankincense a na-agwa ya agwa, ha ga-ara n'ụtụtụ. Ị ga-eme ya ka ọ bụrụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, mmanụ otite na-esi isi ụtọ asụgwara asụgwa, bụ ọlụ onye na-asụgwa mmanụ otite na-esi isi ụtọ, nke etinyere nnu, nke a na-agwa ya agwa, dịkwa nsọ. Ị ga-esukwa ụfọdụ n'ime ya ka ọ dị irigiri. Were ụfọdụ n'ime ya tinye n'iru ihe ama ahụ n'ụlọ ikwu nzute, ebe m ga-ezute gị. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ ga-abụrụ unu. Ma ihe nsure ọkụ na-esi isi ụtọ nke ị ga-eme, unu emerela onwe unu nke dịka ya n'ọtụtụ ya. Nsọ ka ọ ga-adịrị gị n'ebe Jehova nọ. Onye ọbụla nke ga-eme nke dịka ya, ịnụ isi ya, a ga-ebipụkwa ya n'etiti ụmụnna ya.